Yes, anachetagomazụ na Volt 104.3 FM mmiri nke eluigwe bịa mara m agụ egwu but ana m aghọta egwu ịghọtago ngwa egwu now I'm telling you ya kpọlite ndị mmụọ n'ọnwụ na ọbụrụkwa miraculous nke mba ana m achọ ịgwa gị that na ngwa egwu like this na onye ọbụla ga-akọrọ ọsọ na ndị mmụọ ga-agba ọsọ ọ ga-apụtacha so hafụ na otu ahụ ihe mma bụ na ana m aghọta egwu ị na-aghọtakwa ya ihe mere nji ekpe egwu ahụ bụ ka ịghọta that na onye dị ndụ bụ ihe gbaa first ịghọtago na ndụ bụ isi so long as that ịdị ndụ na-emove ahead akwụsịkwana except na ife eme gị n'ụkwụ but anyị emago that na ihe emegodo gị n'ụkwụ ọ bụrụ a barrier for gị we move to the next level imove to ebe ahụ ị nidere ịnọ ọ bụ na ijos nọ na-adabata na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo nna sinu daalụ ndeje ndeme kịta m eletizi the cat out of the bag but before I do so ka m mee ka unu malụ na nnọkwa live na YouTube channel anyị bụ Volt Odenigbo ijekwana na YouTube app gị pinye na your search space Volt Odenigbo webata gị na DPI just pịa aka n'ebe anyị nwere circle red ịghọtago ịpịa aka ebe ahụ odubatazie gị ijoin ya live na asị gị nnọọ onye ọbụla na-ege m ntị daalụ. Alright, so tata anụa o nwere achọrọ m ịgwa anyị that na anyị need ịdị careful of ndị anyị na ha na-emekọ ihe especially ndị na-edubata n'ime ụlọ be gị in the name of na a na-eto okorobịa ma na a na-eto agbọghọbịa ọ na a na-eli ego because this thing abụrụ just for ndị ikorobịa na ụmụ agbọghọbịa ọ bụrụ sọsọ maka ha anyị na-ekwu ihe a maka everybody bụ that na ụkwụ ka dị gị n'ilo nwaanyị inwe ezuru ọlụ gị nwoke inwe ezuru ọlụ gị decide ya ịpụ ga dubata nwaanyị now ihe na-ewe m iwe n'akụkọ a bụ that na the status of onye mere ihe a self dị very low sometimes aghọtara m ihe na-eme a lot of people, a lot of youth. So from this video na Facebook ebe amara m na that place dị nnọọ ka a boy na parents ya bi or the grandmother or something because all the grandmother na-eti na ọkwa agwọ nwoke nwatakịrị that boy dịkata adịkata nnọọ ya dị 27 or 28 years na nwaanyị larọ na ya amarozi ihe ha mee mana anyị mana chifuzi taa wee bụrụ gịnị na the girl wọla agwọ taa ya unfortunately in fact unfortunately for her bụrụ for it amarozi m na mmadụ ka a ga-akpụ ya ka object abi animal rather unfortunately for it wee jide ya in the process so nana the boy laro amarom at what point ka ọ taa the boy but if you feel that the boy is almost dead like onye odubata n'ime ụlọ ka nani ya spend the night together turn to a snake taa ya a lot of us nwere ka anyị believe ro na ụmụ ihe a na-eme because anyị emebeghị encounter or maka anyị emebeghị experience but ihe na-ekwu ihe bụ maka ndị bụ na otu a na ha agba Christmas ịchọ ije ma obule ma agwachọ ndị Gen Z ha si gị na obule ajụkatagokwa m kedu ihe bụ obule ajụkatago ma amarọ m na-asị ha ọ dị iche from 30 December anyị ama fakọnwa nwụrụ ya ịma na one thing with ndị season na ndị generation a bụ na ofu ihe gbatakwa na alụ ha n'uche ha mee gịnị ha bụgharịa ya afa ha achọghị ịma so for ndị bụ na ha chọọ ime obule this season ndị bụ na ha chọọ ime 30 December ndị bụ na for them ime 30 December bụ gịnị idubata a stranger into the house. Be careful onye ị na-edubata n'ime be gị ka hapụ ịbụ na ọ bụ na ịnwụ ha anwụ analụ gị destiny gị anaghị gị destiny analụ gị your whole family. All the very important that if all I name with individuals now times the very bad and him na ihe na-emezu n'ụwa kịta na ya amazikwa onye bụ onye ya amazi onye bụ onye otego nudebe na nwaanyị wọrọ nkịta ma ọ wụọ agwọ but if na that school if that na the agwọ tara ya 2 places amadị ka that boys wee ka na-eku ume ihe ji ma na that thing na abụrụ echedị m na AI bụ the grandmother tiketewezi
ọkwa agwọ ọkwa ọwọla agwọ ọkwa agwọ ọkwa agwọ ịghọtago ọbụla like if you know human beings until the agwa na-abịazi close to the boy adọpụtaba were ya jidezi ya n'ụkwụ na-adọpụta ya from bed so can you be careful and this boy ebiro source will be with the parents and it comes down to mo onwe ejukwasị kedu ụdị ọzụzụ a na-azụ ụmụaka these days ọ mmebata ka ọ mebata the girl na emecha na ọ ya amepụ ya amarọ m intention ya amarọ m that na ndị be ha amụkwana na nke nwaanyị nọ amarọ m na ha ama onye nke nwaanyị nọ onye nke nwaanyị bụ amarọ m na nke nwaanyị abịarụ na ka ọ bịa na aghọtarọ m the visit but for this boy inwe the audacity dubata nwaanyị n'ime ụlọ nke nwaanyị wọzie agwọ taa ya ihe amazin because normally ọ bụ na parents na-eme ihe ha kwesịrị ime nwa gị kwesị ọ na-abata n'ụlọ ị ga-ama onye nọ na naanị ya ị ga-ama and that child ụjọ ọ dị atụ ụjọ idubata opposite sex n'ime ụlọ so ka anyị tinyere ụmụaka anyị anya this December period is the period onye ọbụla ji asị cousin o nwere ike nke nwoke nwa gị nwoke connive with cousin ya nke nwaanyị ka ha si ndị bụ unu ọ si ndị befa na n'ọkwa oyi nwaanyị nke nwaanyị ka o wee nwee ike bata n'onwe n'ụlọ so I ga-adị very careful this period ndị anyị na-eme allow into our house ka hapụ ịbụ nọ ndị ga-abịa n'ala anyị obere destiny nwa anyị na-manage nke nwantakịrị nwa na-esi ka ị manage ya abịa na alụkwa gị so anyị ga-adị very careful parents biko tiele ụmụaka anyị ọsọkwa ya anya bụ na nwatakịrị a dị 30 years so long as na ọ nọ under your roof always some certain things so kwesịghị ime iji họpụ ya from ime anything because at the end of the day yeah, the next thing ị ga-anụ bụ na ọ bụ adult so ọ bụ na nwatakịrị a bụ onye isi akpọkọrọ ọnụ gwa ya nna m nsogbu adụrụ mana were ụlọ asọọrụ m nsọ ka hapụ ịbụ dat na apụta ihe dị otu a na-akị ọbụla akụkọ akwesịghị na-anụ ụdị akụkọ anụ chaa o nwere ka ọ dị na nwatakịrị kpọbata nwaanyị bife mali ya deten atụ agwọ onye naanị ya nọzi agwọrọ agwọ tụọ nwa go ka eke eso ekonya bụ akụkọ o nwere ka dị akụkọ dị na ntị ọbọsị ya ka m na-anụkwa na nkwe nwatakịrị nwaanyị dukwe nwoke wee bata n'ụlọ the boy nọrọ be nne ya na-eti ya ihe the boy ị mara all these young boys amara m na o chere na onwe onye nọ n'ụlọ ka o fili na o nwere ihe the girl ihe ma ghọtara m ebumnuche nọrọ na be nke nwoke na-eti ya ihe ọ bụgodu na ị nụrụ ya anụ ọ bụgodu na ịkwụgo ụgwọ n'isi ebe nne ya ka ị nọ na-eti ya ihe how from where to where ebee ka a na-eme ya ọ dịkwa very bad ọ dịkwa very bad so onye nke anụ a agwọ tụ kịta and ọ dịka n'onu ka ọ tụrụ ya amarọ m nọ na shoulder ọtọ dị ya n'aka ebe nọ n'onu ka a tụrụ ebe ka a ga-esi ebido mepụwa poison ma ọ jidebe poison from ịgbadasị n'arụ niile ka idubata nnọọ ya gị nwa ji aka gị kpọbatala onwe gị nnọọ ọnwụ na be gị kpọọ m na 07060485853 ma 09155708347 ka anyị nwee ike tụnye ọnụ n'okwu a because thinking about it ọ dị very annoying and especially for a child bụ na ọ nọ be nne ya ọ dị very annoying na parents ga na ụmụaka na-eme ụdị omume except nọ na nke no parents ya mere ya allow but then kedu ụdị parents ga-eme allow opposite sex ka ọ laruo na the same room with the son. Hello. Good evening. Ke ime? Joseph from Transekulu, no.
voice again a break when a break, Joseph. You see, keep watching Mazu, oh. Okay. Yes, because okay, we can human in we hear the very interesting. So keep watching Mazu, can we can we 0706-048-5853, my one at 0915-570-8347. Hello. Good evening. Uruchoma ke kime. Ikesino no. Dalo. Omisro. I need for the agwo. Aye wuzi I must know okay ka yeshigbu agwo nka. Dalo so dalo. Hana anu onu gị. Yes, so. Dalo so. All right, dalo. Yes, so Kola boy ga-abịa. Ịghọtago mgbe ọ land ya unu ga-ama. And so ebe anụ a ka ọ ga-awụ rutekwa n'ala anything gbasara ife Igbo na-emetụta anyị n'obi, na-emetụta anyị n'arụ. Hello. Good evening, ke ka ime? Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Ozimo. No, Ozimo. Yes, so that's been long. Yes. Dalo so. Dalo eziokwu onye Nkanu ka Kola boy. Ngwanụ nsogbu adịrọ. You people should be radio for your own. Whether no Nkanu, whether no Ogu, whether no Ọka, whether no Ụmụahịa Ọhafịa, whether no Uguta,
whether no were anyị niile bụ for ndị Igbo ka anyị whether no Rivers ma Delta ndị Igbo ka anyị niile bụ yetago. Hello. Hello. Good evening. Yes, Joseph. Thank you. Hmm. But all this like because today people are not I don't know whether I'm going to nobody knows what will happen. The other thing, I'm not doing it to form. Doing it to form. But I wouldn't need to go. You don't have one. And then don't mind that. I can leave that in a galley. I mean, in a galley. Abram mad. Abram mad. Daalụ sọ. Anụ onye bụ eziokwu ihe niile na-aga nkịta abụrụ mmadụ mana a na-ekwu ọ dịka ndị mmadụ ama nnu ya. You keep saying you're gonna do the same thing every day, almost every day. Can the mother now what ihe na-eje n'ụwa? The next thing you gonna do bụ my portion. It cannot be me. Okay. Ndị ọ bụ ha iche na ha kara for themselves. Keke ime. Ndị oyi ka afọ gị na-ebe isi akpọ m. Ugegbe nnọọ. Okay.
na-abụrụ mmadụ. So ọ sị oke na ya na-agwa gị kịta anụ maka ịkpọ nwa gị nwaanyị bụ ya ka ị maka di ya na otu amaghị sagwa kịta anụ nwa na di ya apụgo andị na nwa gị nwaanyị amara ebe ọ nọ nwaanyị wurukoro wee kpọọ nwa ya nwa ese na ọmụgwọ ebe di efiri na ejebute ya n'ike eji ozugbo ozugbo ya na-ebute ya pụtara ya afọ ọzụkwa di ya na ntuchi na-azụ ihe na-eme kịta biko ka ọ ha m otu a ka ọ dị n'ọrụ onye ọbụla mụrụkwa afọ mụrụ anya na nke ikpeazụ daalụ Dalo so. All right, 0706048585 na Fugonian onye ọbụla mee gịnị mụrụ ọba akọ. Ma ịchọkwa ọkwa by choice. O nwerekwa mụ ya force gị. All by choice. Ọ na nnọkọta mfu young people bụ na every night agba aka ka ha bụ. And ihe na-ewe iwe bụ not different girls. Ọ na-ewute m. Different girls each and every night enwe a different person. Hello. Good evening, Kekime. My dear brother. Because open and we have to not about wine, it's not about wine, spanking. Okay, looking at parents go. Okay, that boy, yeah, look at our Baraka. Yeah, Baraka. This is just dress. Even my dad, I was saving here. The money and the boy in the cover. Oh, my God, friends and down there, but all the best. So, let's see if we have more. Say, we have got them all like a bunch of more. So, I know to you are going again, and on the woman, they will more than put you. Oh, what did he end up? Oh, what did he end up? So, you have to actually have more than well now. I got up from one, but I don't know what I am. I don't know what I am. Okay, Dalo. All right, on our side, I see Wuna dia. My thought exactly because agwa ihe abro normal agwa ya kan jesi ke ka ga eshi ebe ka ga ebido we egbube ke ka ya esi bunya bi ihe egbu. As from where to where, how? Hey, nsogbu dị na Katanga. Mana nsogbu adịrọ nna abịa nna cheta azụ ka mbidokwa pik wekwa kọọlụ unu nchọ ije zụchara obere afịa ghọtago mana enye ndị ebe o wee na-adaba atụnyetụ eweta azụ ebe atụnyetụ ebe eweta ebe atụnyetụ ebe o wee na-adaba ife a na-aga ọfụma so ka ndị zụchala obere afịa eme kpọrọ m jee mago nkọtụma ike adịrọ m ntị Chinazụ so nna nacheta azụ wee nachetala azụ anyị bidokwa ebe anyị kwụsị si egbuna dị agwa anyhow ụfọdụ si gbuo ya ụfọdụ si na-egbuo ya the boy a revive nsogbu adịrọ ihe ndị a niile bụ ihe anyị ga-etinyechela anya tupu mme gịnị mpịachie for today dewo Where are you there? I did close, I did very close. Be sure you're close. I did in the studio.
Yes, you. Votes. Mhm. Anachetagoma azụ na Volt 104.3 FM and ga-agbachapụ ọsọ maka na tata m ga-emechi n'oge ka anyị nwee ike nye ohere maka Kola Boy na-abịa to the studio, so anyị ga-apịachi by 5:30. Ọ bụla o nwere nnọọ ozi ị nwere izi m n'ụbọchị nke taa gbasalụ topic nji maka ya wee bịa, biko mee ka mmalụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915 570 8347. And ife mere anyị ji eweta some of this topic bụ ka ị were ya na-amụta ife, ka ị hapụ isi na agwarọ gị, ka ị hapụ isi ndị niile ihe na-eme ọ bụrụ their destiny to imago n'ife afọ imefa, mana ọ maka otu ha si wee dobe ndụ ha, otu ha si wee kwụbago onwe ha ha ji daba n'ụdị ọnwa ahụ. Nwere ike ha ekpe ekpere, I'm telling you, ịkara ha eme fasting, but o nwere ebe ife melụ ife wee mee nọ ife na-akpata ife. Ụfọdụ bụ ndị nọ na the wrong place at the wrong time. A lot of people anwụgo out of bịa dujem ma spirit ha gwa afọ okwu, don't do this. Ịma na spirit gị na-agwa gị eziokwu, ijisi ike dị kachi ntị je mee ya. So a lot of people, a lot of careless lives, so ya na cost ya all these things. So ọ na-adị very very important before you mee iru calculate ya azụ.
ma na ihe dị n'iru ịbịa ị na-azụ na onwe ka o esi wee madị befe ị na-azụ calculate iru ma na onwere ka o esi wee madị na ọ bụrụ na ị gaa iru. Now cheta na anọ m na Vote Odenigbo na YouTube channel anyị, subscribe ọ bụ na subscribe be Afamba Chinazọ. Ndewo. Hello. Good evening. Ka ime? Yes, so ka afa gị na ebe isi akpọ m? And from Independence Layout, no. And the parents, money and not fun now on them was the way to the they were equally up. Yes, they were now. Can I mother now? Of my, you will give it to you. Or what that boy, I did with Hannah boy, man at the boy. I did, but that year, well, they have that guy from first they want their men doors. What the guy from the they have? I'm not the guy for so too much. Revenge guy that he has come on there better than me, you know, all is one year. Always, yeah, I get it, but everyone, how will I want? Mamma, come on, take it because secret. I think for hand, I'm a kind of hand for mother. What a also. What I go every hand, the man I the guy down. So, Lord, that I want, I have to give it to the full mother. Come on, are you going to see ya? We watch you. But I'm the way you and I won't never, and I'm still there, I just want. So you want to get back the boy down, where do you have it? But what's the what's the that in there? You do that, do that. I have not seen it, but I'm going to fool you. You know, come on, I'm a person here. I got what it is. Mom, didn't I say that the guy? So, no idea, then I know what is that can I see where you're working. And I'm still working on the other, but that is sharp. You don't just working on a broad sharp. Now, yeah, I have a sharp. Why do you want the guy to do what? Daalụ so daalụ inugoni ya na nke nwaanyị bụ revenge ka ọ bịa because sometimes ụmụ nwoke a na-abụ hapụtaghị were ụmụ nwaanyị na-egwuri egwu. You can never tell. Ịghọta, you can never tell. O nwere nwaanyị nwoke bụ na ọ bụ agwa na ya bụ maka ndị ịma na ụmụ nwaanyị a na-fall in love with you jichikwa ike na-eme ihe ị na-eme na-asị na o nwere ife na-eme. It's all right. Hello. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Okay, no, Abraham. Okay. When I'm not saying where you put this topic, about now, look at you. I just go down one, don't be. I just go down baby. I know what the boy said. After that, the boy is just only an idea. You just follow guys here. Outside. How much better you got the guy? And how much one day you have to down somewhere? That can't get it. I'm a again. So, we are going to go and then I have a boom girl and they say, I'm not very much of I know that we had your piece. So, thank you. Daalụ so. Daalụ. Aka m eju gị ọ bụ na time dị kedu ihe bụ ihe nwanne adịrọ izi. Okay, can ya? Kedu ihe bụ ihe nwanne adịrọ izi? You stay away from nwaanyị adịrọ izi. Nwaanyị maro. Ọ dịrọ izi. Ka anyị na-chete bịa saa m ya bụ ajụjụ ka m ghọta ebe isi abịa maka na unu ụmụ nwoke afụgo m na ihe na-eme unu bụ general something. Unu adị ntị plastics everywhere. Ntị unu ntị rọba. Unu adị anụ ihe. Chọrọ n'ofu onye, ọ bụ na iwu chọrọ n'ofu onye unu asị mba. Chọrọ n'ofu onye unu na-ekpo aka ịta aka ya n'aka isi. And some of you aka ịta aka isi unu akpọ nwoke ibu unu ya adịkwa single si unu biko gị nye nwaanyị kpodocha ha ncha sị mba na ha ncha ka ịchọ. Solomon. Hello. Good evening. Ka ime? Adị m oyi. Ka afa gị na ebe isi akpọ m? No. Ọ kalịkwa. Atọ. I ka ga-discover kwa later, but for now, the koko bụ na nwoke kpọ nwaanyị bata n'ụlọ agwọ tụrụ nwoke tụgbọ one side
ọ na-ekuzi ọnwụ The young boy, cheerful Yanaya. Cheerful Yanaya. Oh, you go to a hotel, and Dogger Hotel, as yet. You're going to have a one. ọ na be nne ya o I can live no Macanola, then Yako, because often like guest house or other one. You got not away or dress one fellow we are not ever now. And they are no we go yeah, yes, we go over on metro. I got it. Okay, woke up an area one too much. One or two big to go to Mala, and I hear them. Okay, that's way off. Sunday money one day and double on mother. Hey, Hika. You know, you have to because you're not able to see how the bush. We cover also comment here. We didn't tell us again. I guess yes, it has young house. So you also get. Tomorrow, yeah, we're going to get out of John, I think n'eziokwu one day when you go in your way, or the person, you go in your something. daalụ ya so nwere inu atụ na ba sị gị mmadụ emegbuna mmadụ mmụọ emegbuna na mmụọ or something like that yọta so o mean that na ife ọbụla ị na-eme kwụba aka gị ọtọ be good to people ị mara onye bụ onye ị makwudo onye na-awa ọchị gị the Bible say that na mgbe chukwu si na ọ ya abịa ka onye oshi n'abalị ị mara ka ọ ga-esi wee bịa so be nice be good be kind to people ọ dị very very important na nwatakịrị nwoke anụ a kịta anụ abụrụgo onye mee gịnị onye ji ntị onye ji anya ya wee fụ ntị ya without mirror because ụdị ihe nke anụ ọ nwere onye nke kwu si that na ọ na-asị dobekwu ya ndụ ka o nwee ike kọọlụ ndị ọzọ ka o si afịọtụ ka ọ was evangelist ọ dị very important because a lot of people achọghị ịmụta ya except na ha mere experience ha achọghị ịbụ ndị ahụ bụ na ha nọ n'akụ bụrụ ndị na-enwero nne na nna nụrụ ebe a na-adụ onye nke nwere nne na nna ọdụ ewere ya meriri ihe ọ bụrụ taa ka ama m na onye nke a kịta anụ anyị agwakọta gị ya ofilie na ọ wụbado o wike ọ bụrụ omekatago just like some few people who no revenge you can never tell obi mmadụ dị aghụghọ so why not na-minimize otu isi agwa mmadụ okwu otu isi edowe ọnụ ọjọọ gị ahụ ịkwakanata ya ọ bụrụ ebe niile ị nọ ọ ndị niile gị na ha nọ
ka ya na-ekwu okwu, ọ bụrụkwa na ihe niile ndị ọzọ na-eme ka ihe na-eme, because ha nwere ike ha mechie ha na free ịma nna wee bụ na akara aka gị ma gịnị erughị ebe ahụ, ọ bụ na akara aka gị eruru ebe ahụ. Imagine onye nke a nọ ọkwa ọ ya ụnọ ihe ọ na-emerịtọ bụ emerịtọ that day ọsịze ka o duru nwaanyị na lo and behold nekwa kpachikọm ihe niile eme gị na ọvụrụ ọ bụrụ onye mmụọ sị gị na ọ eme gị vam n'anya, o megi ya vam n'anya na unfortunately without mirror ka o ji wee fụ ntị ya, mana nsogbu adịrọ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazi ihe nje weta topic anụ a this period bụ ka nlụkwa anyị ka anya saa, ka anyị dị careful. A lot of people ga-efu, a lot of people ga-emiss, a lot of people ka anyị aka akọ n'isi ha a lot, but ikpewe ekpere dị careful, mind ya ihe ị na-eme otu isi eme ya, eburu ndị ga-anafete. Hello. Good evening. Ke ime? Nna Emeka ka ebe isi akpọ m? Nnọọ Nna Emeka, gaa n'iru. Okay, ihe mee bụ na mma akpọ gị because abịazi m chọba nọmba gị achọ, okwere ọzọ m nchọta. Ọnya bụ ya bụ the mistake, but kịta anụ ama akigo m ya ka m were ya ozugbo ka anyị hapụ ịbịakwa bịa chọba ya achọ. All right, nsogbu adịrọ. Thank you. And one thing bụ na ọ bụ na ịkpọghọta ị ga-akpọ nwa echi biko o time adịrọzi on our hands. Agwa m na ị ga-enye ohere maka nwanne anyị nwoke na-abịa ka ị use obere time from time anyị. Ana m ayọ ịghọtago, ana m ayọ who am I iwepụ time na time anyị onye ka m bụ? Without you people I am nothing but a mouthpiece before a microphone, but with you people I am everything, because no unu abuna program a na-aga na anyị na-enweta contribution na ndị mmadụ na-ege ntị na onye lugokwu a lot of people aka according to ihe nnugo so far. So igosi gị that na ihe anyị na-eme ọ dị ana anyị n'iyi, ọ bụrụ n'efu. So in the next 5 minutes mma apịachi, ọ bụ na o nwere ihe ị chọrọ ikwu gbasara nwatakịrị nwoke anụ ji maka ya wee bịa taata anụ ime ka mmalụ. M ga-aga na YouTube channel anyị, enwere m a lot of comments. Onye jekwe Cecilia, thank you so much for joining. Daalụ so. Esem hello Auntie Chinazo. The problem with this generation is that they don't listen to advice. But thank you for getting us informed, because these things are happening. So everyone has to be very careful. We should always treat people well. Thank you so much. Obrase. I want to with this generation. Ndị a bụ ndị azụ anụ ka kwefọ ndị Gen Z. Hey. Ndị a bụ ndị azụ anụ ka ndị ha dị ezi ezo. Onya bụ one thing with them. Ihe ọ bụla ị chọọ ime ya ha sendrọ gị. Ha chọpụde ya ma. Otu ọ bụla isue chọọ isue eme ya na akpa akwụkwọ gị. Mana otu ọ bụla o si na-adị biko we'll keep talking. Anyị ga na-ekwukwa ihe anyị na-ekwu. Because ama m for real na o nwere ndị bụ na ihe a niile anyị na-ekwu na-abachasị ha ntị. Ha ji akpọrọ ihe. Ọ napụtagokwu ha from a lot of mishaps, a lot of mistakes, a lot of things karịa imefa. Ha bụrụ ndị a chọrọ achọ n'ụbọchị nke taa. Ọ napụtago ha n'aka ihe dị iche iche. So anụ asị ka iji si ka as parents biko na anya do. Tinye na anya ebe ụmụaka unu na ọ dị very very important. So long as na onye ahụ nọ na your roof. Otu a nnọkịta nna be nna m, ọ bụrụ ebe niile ka nna eje mma ekwu. And ndị eje sef, ọ dị ha ka ọ na dị ije. Ịmara spirit of mothers.
ọ dị mma m ka o nwere ihe ọ ga-emezi wa ọlanye mpa m, ọlanyezie mpa m, ọlanye mpa m like this, mpa m akpọọ m na phone, kpọkwanalụ m na phone, ọ jụbazie m kere ebe m nọ, ọ jụbazie m mgbe ahụ ịtayerizie ọnụ otulọ afa gị bụ sorry. So nna asị unu daalụ, ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Asị unu onye ọbụla, ikorobịa, nwa agbọghọbịa, ndị nne nwaanyị na nna nwaanyị, ndị nne nwaanyị na ndị nna nna nwoke so anyị ga-ejisi ike mee gịnị? Anyị ga-ejisi ike make sure that n'ife niile anyị na-eme na anyị kwụbara aka anyị straight. Ọ ga-adị n'echi ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afa m Banti Chinazọ, and ebe anyị nọ bụ ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne atụkọ isi ọnụ. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Agbacha egwu ọgụnanụ ukwu, agbacha ọsọ agụọ mile. Oriri ama ebuneji ibi ụgwọ. Na-asị unu daalụ, na-asị unu ka ọ dị n'echi. Ọ nọkwana na-akụ mmiri ncha abaa gị anya. Ọ dị very very important n'ife ọbụla ị na-eme na anya do na anya saa gị, bụrụ ezigbo mmadụ. Maka ndị ọjọọ, ndị a ga-esend wite agwọ na ndị scorpion, ha gaghị abịakwa na ọ bụ na ịdịrọ careful. So ife ọbụla ị na-eme ka uche gị dị ya. This Christmas ị na-eme obele, ejidekwana ụmụ mmadụ wee kparịa amụ, maka mgbe o ya eseti anyị na ya anyị ga-ekwu maka ndị chọrọ ịnụ anụ, ndị anyị akwa anụ ha continue. For ndị niile join m na YouTube na asị unu daalụ, thank you for joining me. Ọ dịrị easy with us. Without you people, nwere ebe anyị kala ịga, nwere ebe anyị kala ịnọ. Mana nna asị unu daalụ ndeje. Ikorobịa by ụmụ Obiligbo ka m ga-ahapụrụ unu. After that, blessings Fino Don Jazzy na Olamide abịazịa, maka na ebe a ife nna agwa unu bụ blessings of the Lord. Oge esi anyị na-aga. Ndewo. Ejighị egwu edu onye ee no. No. Which one is no?